ndị be anyị chefonu ọ na-aba agụpụ ụzọ agụpụ ọ na-ara agụpụ ụzọ na-akwụrụ eze nchi fo otu oge ji ya wee na-ata nri chifo ọkụkọ enwe ji ọfọ anyị na-agụ n'ụbọchị nke taata bụ anyị na-agụ ọfọ n'isi ndị Igbo kwa ọzọ ya anyị na-agụrụ ọfọ n'ụbọchị nke taata ka bụ Chukwu bịa gbatara ụmụ ogbenye nọ n'ala Igbo ọsọ enyemaka. Chukwu ndị enu na ndị ana bịa gbatara ụmụ ogbenye nọ n'ala Igbo ọsọ enyemaka. N'Igbo na-eme onwe ha, n'Igbo na-emegide onwe ha, Igbo na-egbu onwe ha, Igbo na-emegide onwe ha, Igbo na-aghọ onwe ha aghụghọ. Ihe njiwe na-abụ nne agụ ọfa anaghị agọ ya dịka mgbe ndị eti mkpu na-agbafa na-agwa ndị mmadụ na a ga-enwe nnukwu oke ọnwụ, mana ndị ọgaranya ọ bụrụ na ịma na ịbụ ọgaranya biko oche, ọ bụrụ na ịma na ịbụ ọgaranya afọ juru nke ukwuu, na ịbụ ọgaranya afọ juru nke ukwuu, ị ga-akpachara onwe gị anya mana ka isi ahandụl ụmụ ogbenye, mana ka isi ahandụl poor people, mana ka isi treat poor people. Onye ọbụla ji ikikere onwe ma ọ bụ na ya ama ndị nwere ikikere ma ọ bụ na ya ama ndị a ma ọ bụ na ya ama ndị a ya were marakwa ndị a ya were marakwa nke a ya were jidekwa na ndị ji pawa nke a nakwa ntị ka m gwa gị ọgaranya ọga big man nakwa ntị ka m gwa gị onye ahụ iji pawa ya nwere onye ọ bụ nwanne ya, onye ahụ iji pawa ya aba mba nwere onye bụ nwunye ya, onye ahụ iji pawa ya aba mba nwere onye ọmụ. Mana ọgaranya ngakwa ntị ka m gwa gị onye kwa anụ n'ọnụ ara ama na ibi ya akpụ azụ, mana ọ ga-abụ ihe ihere na ọgaranya mechaa nwa ogbenye akụtuo ya. Ṅaa ntị ka m gwa gị imirikite ọgaranya na-anwụ n'ebe ya mere ogbenye bụ ụfa gbakara Chukwu anaghị arara ụra. Imirikite big man fụrụ nwụrụ ụnụ ihe bụ na ọ bụ ka mgbe na-abụ mmadụ nwee eje gbaa afa ka e nwere ihe gburu mmadụ. Imirikite ọgaranya nwụrụ ụnụ onye ha mere nwa ogbenye. Ọ sị gị ọgaranya ekwere ka ogbenye biri, ọgaranya ekwere ka ogbenye rie nri, agụọ ya n'egwu mgbe ahụ. O mechakwa ọgwa gị na ọ bụrụ na ọgaranya nwụọ ogbenye ebebe, mana ogbenye nwụọ ọgaranya ejebe ifesolịa maka na o nwere efe. Ọgaranya ọga big man commitment gị ya na efe ya ide enwe one day shall be one day inwe efe. Ọ nwekwa egwu ọzọ si onye ọzọ bụkwa gụọ ya ogbenye ibesi iyelio n'ikpeazụ amara onye egotago ogbenye ọkwala ịkụkwa nke ahụ. Ogbenye ibesi iyelio n'ikpeazụ amara egotago gwa gị n'ikpeazụ ka a ga-ama ndị bụ ndị. Ọga ọgaranya imegidezi n'ogbenye eziụka nna agwa gị ọ bụrụ na ịma ihe ndị megidere ogbenye, ọ bụrụ na ịma ntaramahụhụ ha nọ na famili ha taa, ọ bụrụ na ịma ntaramahụhụ ụmụ ya nọ taa, ọ bụrụ na ịma ntaramahụhụ ụmụ ya nlụ di nọ taa, ọ bụrụ na ịma ihe ndị a na-agabiga taa n'ihu Chukwu na mmadụ, ịma nwere ihe ogbenye tinye na nke gị. Ọgaranya rapụ nwa ogbenye ka o zuo ike. Gịnị kpatara anya ọgaranya na-eji eje adịkarị n'ihe nwa ogbenye? Ọgaranya ka m gwa gị ofu okwu njọrọ ịgwa gị bụ ọgaranya nwebere ihe niile nwekọcha ihe niile a na-enwe oreru ka ọgaranya yabara arụ ewere jụba kedu ihe a ga-eji agwa ọgaranya ọya, ewesị na ihe a ga-ejikwa agwa ọgaranya ọya mgbe aha ọgaranya na-anwụ tụrụzi ana ewejubezi leba ihe a ga-eji wee mee ka ya chụọ na ndụ ọgaranya dị. Onye bịara gbara ọgaranya afa cheki ihe a ga-eme ya wee sị na a ga-eweta mpekele eju. Mpekele eju bụ ihe awa ha na kịta ogoro mpekele eju ọwa na akpọ ya mpekele eju. O wee bụ na mpekele eju ka a ga-eji wee je agwa ọgaranya ọya, ọgaranya adị ndụ. Ọgaranya nwere ya mpekele eju akwa biya bụ interlock ụdị ya adịrị bụ ọgaranya ogori ka ọgaranya ji eri nri. Ụdị ndị amị na ndị polisi na-eche ọgaranya nche na ndị gesi ju na bụ ọgaranya na ụmụ ka biya dị mpekele eju adị abụ ọgaranya orere ji n'enu. Ewere mekata ofu onye wee si na ebe a ga-esi wee jee eweta ihe anụnwa bụ na a ga-eje na bụ ogbenye a
na ebe a ga-afụ mpekeleju ogbenye adịla mkpa wee jebe ebe ogbenye wee ruo ebe ogbenye were kọbara akọcha wee sị ya biko na ọ bụ mpekeleju a ka anyị bịara ka anyị yọọ ka inye anyị ka e were gwọọ ọga ọgaranya ka e were gwọọ ya ọya. Ogbenye wee sị na ihe nwa bụ ọgaranya mere ya n'ụwa a ka o mechara n'ụwa a o were bịa ebe iwe mpekeleju na ya manye o nwere nkwa ekwere ogbenye nwa ogbenye dị ife afọ ekwere ya nkwa ụlọ elu ekwere ya nkwa ụlọala ekwere ya nkwa moto ekwere ya nkwa gold ekwere ya nkwa igo ekwere ya nkwa ihe dị iche iche. Nwa ogbenye asị ya ka ya bụrụ ogbenye ya bụzuoro onwe ike na ya chọrọ onyinye ya. Gịnị bedere nwa onye ọgaranya ọnwụọ ọgaranya nwụọ maka gịnị mpekeleju o buru ilu wuru okwu ọdụ okwu na ngwara gị bụ onye ọgaranya ome ogbenye iji ihe ya ji hapụrụ ihe ya anya ụnụ adịzira be nwa ogbenye Chineke akpụ ụnụ ọkụ wepụ anya n'ihe nwa ogbenye Chineke emepụọ gị ọnụ ihe na-aka enwe m iwe ọbụla imirikitiri m ụnụ bụchakwa na ogbenye ahụ ka unu si wepụta ogbenye ahụ ị na-emegide taa mere mgbe ịbụ ogbenye o mere mgbe nna gị bụ ogbenye o mere mgbe nna gị bụ ogbenye oruzie ka ị pụtara kịta anya ga-atọ n'ihe nwa ogbenye ọ na-abụla na nwa ogbenye ihe ma ebu nwoke ma ebu nwaanyị na-eje ana nwa ogbenye ihe o nwelu ebu nwoke ma ebu nwaanyị anya atọ n'ihe nwa ogbenye mmiri ga-ama gị n'obi mmiri ga-ama gị n'obi mmiri ga-aba gị n'eze ụwa ga-akpọrọ gị nkụ ụmụ gị ga-ata afụfụ agbụrụ gị ga-ata afụfụ ikwu ibe gị ga-ata afụfụ ntaramahụhụ ya bụ oke gị ị gara eri anụ ma abụra gara agba gị n'eze ị ga-enwe ego ma ị gara anọ n'afụ ị ga-enwe ego mụrụ ama ntọgụ ị ga-enwe moto ama ntọ gị ụtọ ị ga-anụ nwaanyị ama ntọ gị ụtọ ị ga-amụ ụmụ gị ama mbere gị uru akụrụba niile ịkpara ga-agọ gị ahịa ị ga-ata afụfụ n'ụwa gị ihe mmegide ga-akpọ gị iru ihe mmegide ga-akpọ ezinụlọ gị iru ụmụ gị ga-eno mmegide akụrụba gị niile ga-abụ mmegide ihe gị niile ga-abụ mmegide ga-egbu gị n'ike o ji egbu gị n'ori o ji egbu gị n'afọ o ji egbu gị na nkwọ anya na ụbara anọ ihe ya emegide gị ama nkọ ihe ka gị ike ga-abịakwute gị ihe ka gị ike ga-abịakwute gị ihe ga-akpa gị ike gị ike ya abịakwute gị ihe ka gị ike ya abịakwute gị ihe ka gị ike ya abịakwute gị ọ na-abụ ibicha ụwa ọzọ ị ga-alọ ifu ogbenye ị mara na mmadụ mụrụ ya ibicha ụwa ọzọ ị ga-anọ ị mara na mmadụ nwụrụ ya na ngwa bụ nwa ogbenye ngwa bụ ọgaranya na-emegide nwa ogbenye na ihe a ga-ekwu n'ụbọchị nke taata ị ga-anwụ ọnwụ ihere ị ga-anwụ ọnwụ ntepọ ị ga-anwụ ọnwụ mmetọ ị ga-anwụ ọnwụ ga-abụ ịnwụọ ebe ahụ ị na-emegide nwa ogbenye ịnwụọ ọnwụ ahụ ụwa akpa gị emu ụwa anwụ gị ji eme ezinụlọ gị agbafuo n'obodo ọhịa ga-etochibe gị ọhịa ga-etugide moto gị ahụ akụrụba gị ga-agọ gị ahịa ego niile ahụ ị kpara iji nwa ogbenye wee je megide nwa ogbenye wee kpa ụwa ga-agọ gị ahịa ị ga-anọ n'ụwa ree ure mana ị ya anwụ ihe niile emekọbara ị ga-afụkọchi ya hapụrụ nwa ogbenye ihe onye anakwara mmadụ ibia onye anakwara nwatakịrị ihe ya maka na ọ na-aha mmanụ ịnakwara nwatakịrị oke ya maka na oke ya na-aha mmanụ ị na nwatakịrị oke ya na ọ na-aha mmanụ mana ahụ oke a na-aha ị ga-ahabazi mmanụ ahụ maka na ihe a na-ahazi n'obodo a kịta abụọ ana Igbo be anyị bụ ọgaranya na-emegide ogbenye onye ga-ekwuru nwa ogbenye ọnụ ya ka emegidere ogbenye regụziere ogbenye ijọcha ịghalio ibesi ịghalio n'ikpeazụ ha mara ndị bụ ọ n'ikpeazụ ka a na-ama ndị bụ ndị ọ dịarị ka sowere ụtụtụ kuru mmiri pụọ na ajọ obi ọ bụ na inwe ego were ya nyere ụmụ mmadụ aka iji na-achọ onye na-emegide na pawa ahụ ifilu n'inwe ma pawa ahụ ifilu na o nwere iji ịma ndị nwe pawa na mmadụ jirikwa pawa a direct ọ bụ na otu a ka ndị a ji ya direct si eyuzu pawa ahụ ọma ndị otu a ndị Igbo be anyị unu nwere ajọ obi mana ka ọ dị ka o die ka o see ihe njela ike Chukwu n'ụwa anyị pụtara bụ na ana anwụ anwụ ofu ihe na-enye njọ n'elu ụwa bụ na ana anwụ anwụ ngwa gị na anụmanụ ọnwụ so n'otu ihe na-enye m obi aṅụrị na Chukwu tiri ya na mmadụ egbuchi akparatam onye nwe ubi maka ndị na-anọ ụmụ ogbenye ha n'ike iro na vileji si niile ụlọ ka a na-aja n'ụbọchị nke tata eke orie afara nkwọ Chukwuoke abịa ma bịakpo na onwe onye ekwuru ogbenye ọnụ na okweghị ije ekwu o bụrụ eziokwu ndị be anyị jupụtara na ntụ na aghụghọ ndị be anyị jupụtara na ịtụ asị ndị be anyị jupụtara na mmegide ihe a na-eme egbugboro m ọnwa ka ntinye ka ọnwa ihe ndị be anyị na-arụzikwa na nke ikpeazụ ahụ na ndị be anyị ebidogokwo n'okwu otu okwu a na-ekwu Igbo enwe ezo
Igbo ama nwanne n'ihe a na-ekwu okwu ya bụ na mmegide karịrị ọgaranya emegidizi n'ogbenye. Nke ma bụ ogbenye imegidekwara ọgaranya. Ogbenye imegidekwara ọgaranya. Ogbenye imegidekwara ọgaranya. Maka na ogbenye na-ejekwa emegidekwa ọgaranya. Maka iyi na ọ bụ ọgaranya. Okwu okịta asị ọnụ maka ihe na ọ bụ na ogbenye. Ọkwa ya? Ọnụ maka ọ bụ ogbenye. Ere na-emegide ewere na-emegide. Mana mmegide ọgaranya na-emegide ka maka ihe na o ji ikike niile. Ya bụrụ ụbọchị nke taatara anyị na-aka nzu wee na-asị na ife ga-adịrị ụmụ ogbenye niile. Ife ga-adịkwara ndị ọgaranya niile nwere ezigbo obi. Maka na o nwere ndị ọgaranya bụ ezigbo mmadụ nwee ezigbo obi na-ekwu eziokwu nwere ego ahụ Chukwu nyere wee were ego ahụ na-enyere ụmụ ogbenye aka ma na-enyekwara obodo aka. Ndị dị otu ana masị ihe chekekwara ụnụ ka nzu ahụ. Ihe chekekwara ụnụ ka nzu ahụ. Ndị niile bụ ndị bụ ọgaranya kpara ihe akụ kpara ihe enwe mana ha ji echeta ụmụ ogbenye. Ha na-achọ ka nke ogbenye baa na nkele. Ha na-achọ ka ogbenye were nke atụkwasa kama ha na-achọ ka enye ogbenye ka arụ dị ogbenye mma. Kama ha na-achọ ụzọ ga-esi azọpụta ogbenye. A sịrị Chukwu bịakwa ka ihe dịrị ha ka nzu a. Ihe dịkwara ha ka nzu a. Ndị niile bụ n'obi na ihe ọma ga-emere mmadụ ibi ya. Ọ na-arara ụrụ bụrụ ihe ọma n'obi ya mmadụ. A sị m ya echekwara gị ka nzu a. Ya echekwara gị ka nzu a. Ndị niile ha bụ ndị ma na-akpọrọ ihe ọjọọ maka na a sị gị kpọọ ihe ọjọọ akpara ajọ omume akpọrọ ezi omume ihe ọjọọ ma ọ bụ kpaa ajọ ihe ọma kpọọ ihe ọjọọ. Ndị niile na-akpọ ihe ọjọọ a sị m ihe ọjọọ ama mmekwa unu. Ihe ọjọọ ama mmekwa unu. Ihe ọjọọ ama mmekwa unu. O ji mmadụ ibi ya o ji nwanne ya Jizọs amụrụ amụ ọ na-amụ nwanne ya. Ihe anyị na-ekwu okwu ya bụ mmegide a na-emegide ndị mmadụ. Otu megide a ka a na-emegide anyị n'ala Igbo. Anyị ji wee ji enwe ọnụ okwu. Anyị ji wee gbaghaa nke anyị. Anyị ji wee chefuo ọdịnala anyị. Chefuo ka anyị si eme. Chefuo ọdịbendị. Chefuo elu chefuo ana. Anyị wee na-aga ka atụrụ na-enwere onye nche no kontrolu na ọgbụgba ndụ obodo ji ebi. Ana m asị n'ụbọchị nke taata ya anyị na-agọ n'ọfọ bụ o ji nwunye ogbenye ya agharịa yo. O ji nwa ogbenye ya agharịa yo. Mana onye asịrị ya ji agharịa ala jidekwa onye ahụ. Ala jide ya na Eke. Ala jide ya na Orie. Ala jide ya na Afọ. Ala jide ya na Nkwọ. Maka ọ na-abụ egbucha kparatam awụsara onye nwe ugwu ebe ọ na-ebibu n'ala ka o yi ebi. Ifebe n'elu fesịa ọgaranya ọbụla fere n'elu ma ogbenye ọbụla na-efe n'elu ọgaranya nwa onu na-eme gịnị? Ya bụ ya na-ekwu bụ ọ fụchara mmiri fere mmiri chọrọ ogbu ugororo m ọ chọrọ mmiri dị ọcha. Onye fụchara ihe ọma sị na ihe ọma dị anya mma anyị si ewere ala ziri mmiri. Ihe a bụ mmiri bụ ndụ mmiri ka eji asa ihe ruru unyi. O si adịba mma na ọ dịbara bụ onwe nwe ogbenye iji ihe aja rapụrụ ya ya. Ọ bụrụ na anyị rapụrụ nwa ogbenye ihe a ga-ebugu n'ozu bata. Ọ bụrụ na ị were ihe nwa ogbenye were jide ya na o nwere ibe oge ma a ga-ebugu n'ozu bata. A ga-ebu ezinụlọ gị n'ozu bata. A ga-ebu ụmụ gị n'ozu bata. Ome ogbenye nji ihe ya. Ome ogbenye nji ihe ya. Ma ogbenye na-emegide ma ogbenye na-akpagide ma ogbenye na-achọ ka rie nke ya si bunatakwa n'ozu. Si bunatakwa n'ozu. Si bunatakwa n'ezinụlọ n'ozu. O mere nye emeghị bịa bụ ịdị na asa. Unu emegidezina ụmụ ogbenye. Ya bụrụ ya gọrọ n'ụfọdụ ụbọchị nke taata bụ maka ndị ji mmegide na ndị na-arọ nrọ na ihe aka ga-eme ogbenye ma ala Krismas ya. Ọ bụrụ na onye ka ibu n'obi wee ala Krismas ya mmiri hụrụ kwego. Ọ bụrụ na ihe ibu n'obi na Krismas ya bụ ịnara na Krismas ya ka o menwe ogbenye na-emegide na onye ka ibu n'obi wee na ịla Krismas ya a ga-eli gị na Krismas ya. Ị na-anụ na a ga-eli onye ahụ n'ozu. A ga-eli ya n'ozu. Ala okwu eziokwu. Ala okwu eziokwu. Elu okwu eziokwu. Ala okwu eziokwu. Elu okwu eziokwu. Unu ekwekwana ụzọ ga. Ndị ọrụ bụ ekwe ndị nna ochie. Unu ekwekwana ụzọ ga. Onye na-anụ nwa ogbenye ihe ya. Jidekwana ya na Eke. Jidekwana ya na Orie. Jidekwana ya na Afọ. Ndị ọrụ bụ ekwe ndị nna ochie. Ụra sị eze dị ọha. Jidekwa ha na Eke. Jidekwa ha na Orie. Jidekwa ha na Afọ. Jidekwa ha na Nkwọ. Ọ bụrụ na ọmụnwa ji nke nwa ogbenye were ekwechiri ala jidekwa m na Eke, ya jidekwa na Orie, ya jidekwa na Afọ, ya jidekwa na Nkwọ. Maka na unu che na ọdịnala Igbo anago and unu che na onwerozi ihe eji eme ihe ahụ ka unu na-emekwa n'ụka maka ngị na fada ama ngị na bishọp ma iruzie ihe ọbụla ekwutere asị ka ihe eji ma ọ bụrụ onye dị ka gị ka ya ga-emekwa n'ihe a isi ude ngwa ka a bịa na ka a mara fada ekwuru maka atụ asị aghụghọ be injustice. Bishop ekwuru maka atụ asịrị ahụ be injustice. Maka na obiri gị moto a na-ebite gị ego eji arụ ihe n'ụlọ ụka ọ bụ dị ya.
fada na-eli enu nwaanyị na-abụ